Moonlight. Kuni go there by no kunye ba kunye bizina kunye. Yo kwanu. Orumiri neli mmadụ nyonwunyu anya. Ana mulo yi Over. Good afternoon. Good afternoon. No. No. Welcome. Okay. I am since. No leba kugida aka. Where chane ba no nwolo onye nzamu. Mana door dey open. What's can bu nerigo neri ni we na chegi. Isi ki megin? Kan nerigo ni we na chegi. Keri bute dinni. Nentebu. Nentebu onye. Nentebu ni room. Ni room nka. So, kan na chego gi. Chele, ndị ndowele ọga mụ ya woje ka o si abata ka o rie ka ị ga-abụlu isi m n'ọgọ. Okay, nke dị gị eri. Mba ndị ndowele gu. Dinu ayo, ni esugo munu n'okwu. Ọkwago. Machi na sibunu. So ọga m je ka o si abata ka nke ọ ya eli. Isi m na-achị na nsi, inugo na nsi. Iwe bata ba n'ime be nwe bụrụ ndị ndowele di m and ọ nọ n'ezi abata. Ị na-asị m isi na nsi, inugo na nsi anụ. Ọ bata ya go nu boss na mineral ta. Boss na mineral. Onye go boss. Why ni go boss na mineral ta? Ị bụrụ ndị ndowele di m and ọ nọ n'ụzọ abata na isi m ya go. Iji 1 naira eba. Iji 1 naira. Iji 1 naira. Iji mege eba. Iji na ego. Ni ese ko munu ego. Ogo. Yeah. O ga plate ndi kwa. We shall see. Don't worry. No. Ina ba maka sunu nduku bi ni oro ni na eri oyi. Ozo mineral bon ta. Onye ma ife anụ ofe anụ wa bịara nke nwanne nwaanyị Igbo n'ezikwanụ Moonlight. Tutu chukwu ma ihe Moonlight na-ebe eme. Chineke nna. Moonlight! Ka ị na-ebe eme? Ka onye kpọọ gị? Ka ebe my sister nọ? Ọ bala ebe ni. Hey! Ma bịa na nke ndị ọgọ ma na eme. Ebe na nke ọgọ ma na-asị na odi mmadụ anya. Amaka! Nwanne nwaanyị biko chebu. Chegini. Ọ bụrụ ịdị otu anọ n'iru ebe a, anụ ofe ya n'ebe a, bịara ebe onwere onye ọfọ wee baa n'ime rum wee bụrụ ndị ndowere di m. Hey! Nwanne na-asị m na di m ji ewere fichikwa na kooku. Nwanne nwaanyị biko ewe. Mba. Nwanne nwaanyị biko. Mba, arapụ m mme. Biko ewe n'iwe biko igbo oyi gbukwa m. Biko nwanne nwaanyị. Na-asị biko gbagoro nwanne nwaanyị onye mpịata jụrụ oyi biko. Ọ ka nwọta. Biko. Moonlight. Kuni go there by no. Kunye ba. Kunye bizina. Kunye. Kunye na bia. Is your brother be? Go for beat. As how na kudu padi bi yeka. Na no nwunye ga anya na nga na azu uche. O na ake yimi nu. Ebuku so no leba. Ono sia. Thank God. Benja police akpu ka onye abuki na waste time. Na basike. Na mabada ewe ni wono ebenje police akpu ka onye abuki ba na waste time. Kenke na ewe. Na igbu kwa oge o. Ewe ni o. You chance give you. Last time so in Canada zo melora. Won for na chacha. One naira do onya na akpa. Si na afiare gbanye. Ema go to the area. Ma onya odro ndi gina na jenuzo kogo oguto barana kunuke akoko. Ema go to the nwoke. O di ko jose go. O we go na mba, obole buru jose go gwa. O we go na go to the area. Egwo kwa m. O kana connect excuse. Aya priva. Hai. Neguka. Na akomozu nka na kicha akomozu ogana. Aka ezigbo ndi na de. Na biko iwe na akịka sịgozi na azụta ọnụ ọmụ akwụsị nọ n'ihu oche. Na nga na-azụ. As how na kudu kpadi bi yeka. Na no nwunye ga anya na nga na-azụ oche. O na ake yimi nu. Ebuku so no leba. Mai biko je na-azụ. Ne ko nwunye ga anya o. Ga na azụ na. O ma na ife ọmụ ya. Pa na ala dị ba like iru oche. Ga na azụ. Mụ na agụ nwunye gị eka gị mkpa. Ha? Ana go se boys go. Na. Ga na azụ ọsọ na kwuru uri next time. O mmadụ were mmadụ ka. Mmadụ na mmadụ m kanka mmadụ.
ọbụna nwunye m ka anyị mba ka bụrụ ọ mmadụ ka m na-eme gị iwe n'iwe mụ ala ka ụdị mmadụ a nakwa ka mana ọ dị ka nwunye ga na kọntrol gị ọ dị ka na kọntrol gị maka onye osi agbalụ m mba onweghị ikwucha n'ụwa ndị iyi ọtasị arụ nyanwa na onwe ya na-ede arụ it is not nkori na m na-esoro anyị so na-apụ apụ ịbata na moto ma it is na akụ ya akori ịmala ife ikwu mechie ọnụ ịkọ na akọ da mana kwatuo ebe a ka anụ manụ bụ ya nna ya nwa achọkwu ụdị nkanke ya ana m ewe ekwe na mbụrụ ya ekweziri ya ọkwa nwayọ ọkwa m ọchị arụ nwaneta na-enweghị iwe ka jewe ekene ekwu madam ị na-acha mmanụ ka ezi ahụ ya n'ọkụ shut up ya na-eri ego gị too much bịa echete m mgbe anyị dị single mgbe anyị idocha arụ kịta enugo nwaanyị nọ bịa mechaa taa arụ gị ego ana ọ dị ka onye atọ gị onye atọ gị apụ ise adọrọ ya mma ewe n'iwe apụ n'iwe n'ikwe nsọ n'ikwe gbayalụ m n'ikwe masị mgbe ahụ na gịnị ebe apụ nsọ ya ka mmadụ dị ịsụ ka m sọ ebe ka m sọ again ekwuzi na buga pụa madam ya ọnya biko ngwe nsogbu adịrọ ọ ka nwụtakwa na moto gbalụ ya elu ewezi n'iwe ọkụ nwanne m biko ama nka onye si eme eme onye apụọ ofu moto nke inwe nnọọ ị na-emeso gị anyị kịka ọnọchi egwu azụ kịta ụdị ọkpa mana nwoke dalụ bịa ma ọ nabago onye dalụ bịa ma na nabago nwoke dalụ bịa ma ọ nabago onye dalụ bịa ma nabago Oh, Maricamo. Welcome to my house. Thank you, honey. Hey, I'm not going to you tell them no girl. I'm not going to you tell no girl. Oh, Maricamo. Stress. Like we food. They can't stress. Come on, they can't. No, what you want to do? Welcome. Oh, Maricamo. Hey, baby. Eba o baby. In fact, I'm not one age. But more baby. Baby, I'm maka kwadaji. All right, make yourself comfortable. Daddy. Hey, you tata idea. What do you care for? Hey, baby. Àwọn eba ni exotic na ugbori. Exotic. Count on am go tell you na ma adi azondo. Ma adi azondo. Bi akwi ko kwele. Ofuta ta lu go tell you ya bi mo bi pe yo go yi. Mo bi pe yo go give ya. Baby, you know obo kwa na ma cho he bi o. Why ni dre. So what draw come up. Baby, you the whole soul. So what draw well mu. Okay. Hey, fukwa be my baby amaka ko ifa kan na emi so na ayo ntinti bia nje o ma bikwe na oyo ya no rere m. Hey. Wow. What the angel of God doing here? Good afternoon. Good afternoon to you. How are you? I'm fine, sir. What's your name? Jennifer. Jennifer. What a lovely name. Where you that's where? Mona my odogun my baby onwa. Oh, my kid brother. Oh, my kid brother. I'm from village. What on a tower from less in Ibona village. So I told him ka isi menga so bugotia. Still can no back is you know, I based in America. Onwa nkem. America can be easy. Okay. My school, everything in America. Mona Joe Biden, Trump, ain't na ba. Enwe mo company na load plane in America ever. Jesus! Yeah. Ama iya mana ma money and KC. Ndina laka. Listen my dear. Onwa e wala ko genya loge. Onwa na fo mana enwe epilepsy inwe ogwage. Akoko. Amabule ekwe. Onwa na amabule loge double mod piano. Ife ni bugo tenna ni e mejo na every week. I've helped many people.
Okay? I'm willing to help you. I don't know if you understand me. I'm willing to help you. You're a student, right? Yes, sir. My goodness, you are looking so beautiful. Wow! Come here. Come, give me a hug. Hey, my dear. It's a book on Gente, in Angwagi. Also, maybe in America. Okay? I'll see you next time now. Okay? I give you a phone. Ito kato doon na chigi. Umar kita tubuh mo ano to. Hey, Chineke na mo. This world has turned against me. It seems I have no one. Every night and day, a dream out for me. More lights! More lights! Ay, yawa. Maka bu gum kadi. So what? Hey, blonde ni bu typhoid. Emma bati ka kwan. Ana na kwa. Ana ya sino to gon kwada bai. Okwa afia na aga. Biko iwa bati ozu ndi 2x8 anda na to ogologo. Iwaze lo bank ofo ni yan customer kita o. Biko lo bank ofo. Every few minutes kita yan customer. You see ke umma wachi ya aska mama digo. Hey. Oh. Hello? Efani. Ya kwa na na kwale. Otapia ya ma okadezikwa. Ndi ayi mo ofo. This evening you Adi ase. Metal mun ko ofo na ndum aya da goli kita aya ma da chili ya kita. Otapia adi na obuni ngo be sniper tin na ni mi. Oh. Wata so wa ga kita ya fun. Wata go. Na ko ofo ma. Wata calling him. Wata calling name. Matuzu ma otapia wata. Wata calling name. Kuso bwadro. We must learn a lesson.